Gerenụ akụkọ ụwa nke taata bụ Mọnde 27 n'ime ọnwa Jun afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB nọrọ n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde kpọkuo mba ụwa tinyere onye Prime Minista mba Britain bụ Boris Johnson ka ha jigide onye isi ala Muhammadu Buhari ọ bụrụ ma akọ onye ndu ha bụ Nnamdi Kanu. IPOB sịrị na Buhari kwesịrị ka ejide ya n'ihi oke ntaramahụhụ ha na-enye Kanu n'ụlọ mkpọchi DSS. Kanu bụ onye akpọchibidoro kemgbe ọnwa Jun afọ 2021 bụkwa otu afọ n'ọnwa a bụ mgbe a tọrọ ya na mba Kenya ma gbara ya ụgbọ nwamkpi kpọlata ya na Nigeria, mana Buhari gwara onye Prime Minista mba United Kingdom bụ Boris Johnson wee sio na Kanu nwere ike nọgide n'ụlọ mkpọchi n'ihi na o riri mbọmbọ ma gbanarị ebe a nara ya. Buhari kwupụtara nke a mgbe ya na Johnson na-enwe mkparịta ụka na Kigali dị na Rwanda n'ọgbakọ otu Commonwealth. Kosiladị, IPOB na nzaghachi ya gwara Buhari ka ọ kwụsị ịkọ akụkọ idu n'ọba ma zaa ajụjụ ahụ nke Boris Johnson jụrụ ya n'ihe mere aka ji kpọchibido Kanu n'ụlọ mkpọchi. N'otu ozi nke ọnụ na-ekwuchitere IPOB bụ Emma Powerful zipụrụ, ọ sịrị na nzukọ a nke na-aga n'ihu na Rwanda agbaala n'anwụ asị nke Buhari na-atụ megide Kanu. IPOB gara n'ihu kwuo sị na n'okwu ahụ Buhari kwuru gbasara ọnọdụ Kanu bụkwa mkpọchibido akpọchibidoro ya n'ụlọ mkpọchi DSS emeela ka o doo mba ụwa anya na Buhari nọ nnọọ na-egwugharị wuruwuru ya na ọchịchị etiti nke ọ nọ n'isi ya gbasara ikpe a na-ekpe Kanu. Ndị otu a mere ka o doo mba ụwa anya sio na Nnamdi Kanu agbanarịghị ebe a nara ya, naanị na ọ gbara ọsọ iji wee zọọ ndụ ya n'oge ahụ ndị agha wakporo ụlọ ya n'ọnwa Septemba afọ 2017. Kosiladị, ha sịrị na mwakpo a bụkwa nke tara isi 10 mmadụ 3 n'ebe ahụ. Kosiladị, IPOB rụtụrụ aka sio na Buhari nọrịsị n'oke nrụgide ịkọwa ihe ọchịchị ya na-eme gbasara ntọrọ n'ụzọ iwu na-akwadoghị nakwa ịga n'ihu n'ịkpọchibido Kanu bụ nwa afọ mba Britain kemgbe esiri Kenya tọrọ ya ma kpọlata ya Nigeria, mana ọ gara n'ihu tụwa asị nye mba ụwa iji wee zọọ iru ya. Kosiladị, otu a gara n'ihu kpọkuo mba ụwa ka ha jide Buhari ọ bụrụ ma ọkọ ọbụla kọọ onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu, n'ihi na ha si na nke a bụ nnọọ otu ụzọ o ji arụgide ọkaikpe ji ya bụ okwu ka ọ gaa n'ihu n'iyigharị okwu ahụ na-enweghị isi. E nwere obi iko n'elu n'ime obodo Akpa mba 3 nke dị n'ọchịchị kansụl Obingwa na steeti Abia n'ihi mwakpo ndị Fulani na-achị Nnama. Ndị ọchị Nnama bụ ndị a sịrị na ha wakporo ime obodo a ebe ha bukwa ihe karịrị Nnama 500 ma jụkwa oku niile ndị obodo ahụ na-akpọ ha ka ha site n'ime ọhịa nakwa ubi ha pụọ. Onye isi ndị ntorobịa n'ime obodo Akpa mba 3 bụ Stephen Ugbaja sịrị na ọtụtụ ala ubi ha nakwa ihe akụrụ akụ bụ nnọọ nke Nnama ndị a bibiri. O tiri obewusio na ndị obodo ha anaghịzi agakwa ọrụ n'ihi oke ụjọ mwakpo nke ndị ọchị Nnama wee kọwasị na agụrụ echiena ndị obodo ahụ ọnụ n'ala ebe nke a gakwa aka njọ n'ọdịnihu ọ bụrụ ma ezuteghị ọnọdụ a. Ọ sịrị na ha agaala nye mkpesa gbasara nke a n'aka ndị ọrụ nchekwa wee sio na ha na-enwe olileanya na n'oge na-adịghị anya na ọnọdụ a agaghị akpata ntụfu ndụ na ngwongwo. Ndị ekperima egbuola mmadụ 11 ndị ọrụ ubi na mpaghara Gandi nke dị n'ọchịchị kansụl Raba na steeti Sokoto. Ozi anyị nwetara kọwara sio na ndị a wakporo ime obodo a n'elekere anya 12 nke ehihie Satọde ma site otu a gbaa egbe aghara aghara iji menye ndị mmadụ ụjọ ma gakwa n'ihu gbagbuo ndị ọrụ ubi bụ ndị na-arụ ọrụ n'ubi ha. N'ikwupụta nke a, onye ode akwụkwọ nye onye isi mpaghara Gandi bụ Tukro Muhammad sịrị na ndị omekome a zutere ndị ọrụ ubi a n'ime ọrụ ubi ha mgbe ha na-arụ ọrụ ma gbagbuo ha bụkwa ndị na-enwe ihe ha mere ha. Ọ sịrị na ndị ekperima makwara amụma ịtọrọ ndị ọrụ ubi ndị ọzọ mana ndị nche ime obodo bịara kụsasị atụmatụ ha. O mere ka amatasio na mmadụ 8 n'ime ndị ọrụ ubi ndị a bụ nnọọ ndị egburu n'ime obodo Kuraya ebe mmadụ 3 ndị ọzọ bụ ndị egburu n'obodo ndị agbata obi ha. Kosiladị, n'oge a kpọtụrụ ya, DSP Sanusi Abubakar bụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Sokoto sịrị na ya ga-ezighachiri anyị ozi ọ bụrụ ma emesịa.
Ndị uwe ojii steeti Delta anwụchiela otu nwoke bụ onye eboro ebubo na o gburu nwa ya nwoke ma were ya gwọrọ ọgwụ ego. Nwoke aha ya bụ Volta Gabriel onye gbara 33 ka eboro ebubo na o gbupụrụ nwa ya nwoke bụ Gospower gbara 20 isi dịka onye kọmishọna bụ Mohammed Ali mere ka ịmata nke a. Onye kọmishọna sịrị na njinji a jiri na njikọ ụzọ Peanut Junction dị na ime obodo Obe na steeti Edo. Ka o sila dị, Ali n'ozi o zipụrụ ụnyaahụ sịrị na otu nwaanyị bụ onye aha ya bụ Odoziakụ Success Oduwa onye gbara 24 bụ onye kwupụtara ọnwụ nwa ya nwoke nye ndị uwe ojii. Ọ sịrị na ya bịara jụọ di ya ebe nwa ya nwoke nọ, bụkwa onye zaghachiri ya na ọ bụ ya na nwanne ya nwaanyị bi na Warri. Nwaanyị a mere njem gawa Warri wee chọpụta na di ya tụrụ ya asị. Ka o sila dị, ọ bịara nye mkpesa n'aka ndị uwe ojii. Ndị uwe ojii zọpụkwara njem wee nwụchie onye a na-enyo enyo. Gabriel n'oge a gbara ya ajụjụ ọnụ sịrị na ya gburu nwa ya na mpaghara Ewabogun bụ oke ọhịa dị n'akụkụ okporo ụzọ Katọlik na Benin City. Ọ sị na ya jiri igwe sọọ wee kwọbie nwatakịrị nwoke a isi ma likwee ya n'akụkụ otu osisi nkwụ ma tụfukwa ozu ya. Ọ gara n'ihu kwuo sị na otu nwoke bịakwutere ya na nrọ wee gwa ya sio na ọ ga-abụ ọgaranya ọ bụrụ ma ya egbuo nwa ya nwoke ma werekwa ọbara ya tee n'isi ya, bụkwanụ nke o mere. Ka ọ dị ugbu a, atụkpuola nwoke a n'ụlọ mkpọchi dịka a na-eche ikpe ya ikpe. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ n'otu ndị agha ka ịbụ onye agha lara ezumike nka na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Gọọmenti steeti Zamfara agwala ndị bi na steeti ahụ ka ha gaa zụrụ egbe iji wee chekwaa onwe ha megide mwakpo ndị na-eyi ndụ egwu, bụkwa ndị na-ebuso ndị nkịtị agha na steeti ahụ kemgbe afọ ndị gara aga. Gọọmenti steeti a kwupụtara nke a n'otu ozi o zipụrụ site n'aka Ibrahim Dosara bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi. Dosara sịrị na gọọmenti steeti Zamfara enyekwala ntụziaka ka onye kọmishọna ndị uwe ojii nye ndị mmadụ ikikere onwunwe egbe bụ ndị tozuru oke inweta egbe, bụkwa ndị dị na njikere ịzụta ya. Ka o sila dị, aka na-achị steeti ahụ bụ Matawale gakwara n'ihu nye ntụziaka site n'ozi a nke onye kọmishọna steeti ahụ zipụrụ wee sio na ha ga-ehiwe ụlọ ọrụ bụkwa nke ga-anakọ ozi gbasara mpụ na aghụghọ nakwa ndị na-agba nke nye ndị omekome a na steeti ahụ. O nyere ndụmọdụ ka ụmụafọ steeti ahụ hụ na ha ga-ewebata ozi nnyocha gbasara ndị na-agba nke nye ndị ekperima nakwa ndị na-eyi ndụ egwu na steeti ahụ site n'iwebata aha ha, tinyekwara foto ha nakwa ebe ha bi na ihe ha na-arụ, ma gakwa n'ihu gbaa ama megide ha. Ebe ha sịrị na gọọmenti na-atụpụta ụkpụrụ ntaramahụhụ a ga-enye ndị dị otu a, ebe ọ bụkwa na onye ọbụla webatara ozi asị gbasara onye na-agba nke ga-anata ntaramahụhụ dị otu ahụ. Maazị Dosara gara n'ihu gwa ndị bi na steeti ahụ wee sio na gọọmenti agwakwala ụlọ omeiwu steeti ahụ ka ha kwado otu atụmatụ iwu na-egbughị oge, bụkwa nke gbasara ndị na-agba nke nye ndị omekome iji nyere gọọmenti aka wee mejupụta ụkpụrụ tara ọchịchị n'isi ha. Anyị ga-echeta na gọvanọ Aminu Masari nke steeti Katsina nọrọ na mbụ kpọọ oku kpọkuo ndị steeti ya ka ha gaa buru egbe ma chekwaa onwe ha megide ndị ọkpa egbe na steeti ahụ. Steeti Zamfara na Katsina bụ nnọọ steeti abụọ bụ ebe aka ọrụ ndị na-eyi ndụ egwu nakwa ndị ekperima na-eribido kemgbe ọtụtụ afọ ndị gara aga, ebe imirikiti imi ndị mmadụ alaala mmụọ ma tụfukwa ngwongwo eji ebi ndụ. A tọrọla ma gbukwa onye ụkọchukwu Katọlik dị na Ikayigbo Esako West na steeti Edo bụ Reverend Fada Christopher Odia, dịka ha nọkwara n'otu aka ahụ gbagbuo otu onye Masava n'ebe ahụ bụ onye nwụrụ ka ọ gasịrị abalị ole na ole agbara ya egbe, bụkwa onye nọ na ụlọ ọgwụ Irua Specialist Hospital na-anara ọgwụgwọ. Ka o sila dị, nchọpụta emere gosiri na ndị ntorobịa obodo ahụ bụ ndị chụrụ ndị ntọ mmadụ agawa
nwụchikwara otu onye ntọ mmadụ bụkwa onye nọrọ n'oge ahụ a chụsuru ya wee gbaa ọtụtụ ndị mmadụ egbe tinyere otu nwaanyị bụ ndị mgbọ na-efe efe tụtara. Otu onye ndu obodo ahụ bụ onye na-achọ ka akpọọ ya aha sịrị na ndị ntorobịa chụrụ ndị ntọ mmadụ abanye n'ime ọhịa ma nwụchie otu n'ime ha bụkwa onye kwupụtara nke a ebe ọ nọkwa ugbu a n'ụlọ ọrụ ndị uwe ojii dị na Auchi. Ka o sila dị, na okwu ya, onye dairektọ na-ahụ maka mgbasa ozi n'ụlọ ụka Catholic Archdiocese nke Auchi bụ Reverend Fada Peter Egielewa n'oge o kwupụtara ọnwụ Reverend Fada Odia mere ka anyị matasio na Fada Christopher Odia bụ nnọọ onye ndị tọrọ ya gburu dịka ha tọrọ ya n'isi ụtụtụ Sọnde bụ 26 nke ọnwa Juun afọ 2022 mgbe o jiri ọkara gafee elekere 6 nke ụtụtụ na obi ụlọ ụka ahụ n'oge ọ na-akwado ido ụka Mass na St. Michael Catholic Church, Ikabigbo, Uzaire na steeti Edo. Tupu ọnwụ ya, Fada Odia bụrụ onye administrator nke St. Michael Catholic Church, Ikabigbo, bụrụkwa onye isi ụlọ akwụkwọ St. Philip's Catholic Secondary School, Jatu. Ọ gbara 41. N'oge a kpọtụrụ ya, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Chidi Nwabụzọ kwupụtara nke a dịka ihe mere eme, dịka ọ sịrị na ha na-eche ka ndị uwe ojii webatakwuru ha ozi gbasara ọnwụ nwoke a. N'otu ihe yiri nke a, otu onye ụkọchukwu Katọlik bụ Reverend Fada Vitus Borugo ka a tọrọ ma gbuo ya site n'aka ndị ekperima na steeti Kaduna. Ozi anyị nwetara kọwara sio na njinji a jiri n'ụbọchị Satọde na mpaghara Kujama nke dị n'okporo ụzọ awara siri Kaduna gawa Kachia n'oge ha wakporo ya n'ọnụ ubi ya. Ka o sila dị, Reverend Fada Christian Emmanuel nke Catholic Secretariat of Nigeria kwupụtara ọnwụ Borugo n'abalị Satọde n'otu ozi o zipụrụ. Ka o sila dị, onye bụbụrụ onye omeiwu nọchitere anya mpaghara Kaduna Central bụ Shehu Sani n'oge ọ na-etinye ọnụ na nke a ụnyaahụ n'otu ozi o zipụrụ n'akara nzirịta ozi Twitter ya katọrọ njinji a jirinụ ma kọwaa ya dịka ihe jọkara udere na njọ. Ka o sila dị, tupu ọnwụ ya, onye ụkọchukwu a bụ Reverend Fada Vitus Borugo bụrụ onye chaplain nke ụlọ ụka Katọlik na steeti Kaduna tụmadị n'ụlọ akwụkwọ Polytechnic ha. Reverend Fada Vitus bụrụ onye isi oche otu jikọtara ndị ụkọchukwu n'ụlọ ụka Catholic Diocese dị na Nigeria ngalaba nke steeti Kaduna. Ndị bi n'ime obodo Ukpor dị na kansụl Nnewi South na steeti Anambra nọrọ isi n'oke ụjọ dịka ndị ọkpa egbe na ndị agha Naịjirịa malitere ịkwa mgbọ okporo ụzọ ndị gbapụtara ihe tinyekwara ụlọ ahịa nakwa ụlọ ọrụ nke gọọmenti inwe bụ nnọọ nke a gbahapụrụ n'ihi oke ụjọ, dịka ozi anyị nwetara siri kwuo, ebe a kọwara sio na a na-agba egbe na mpaghara St. John's Church dị n'Ukpor ụnyaahụ, kpọmkwem na ime obodo Amadim nakwa mpaghara ndị ọzọ n'ime obodo ahụ, n'ihi ihe omume ndị ọrụ nchekwa na-aga na mpaghara ahụ bụkwa ndị wakporo ime obodo ahụ. Ka a kpọkuru ndị bi na mpaghara ahụ ka ha nọdụsịa n'ime ụlọ. Ukpor abụrụla nnọọ ebe a na-ahụta ọtụtụ igbu ọchụ na nso nso a, dịka n'abalị ole na ole gara aga ka ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ nọrọ wee gbagbuo otu onye omeiwu bụ Honorable Nelson Emeka Achukwu, onye abụbụrụ onye omeiwu ka ekwupụtara sio na atọrọ ya n'ụlọ ya dị n'Ukpor n'agbanyeghị na ọ bụkwa onye nwere nkwarụ. Mesịrị gbujasịa arụ ya bụkwa nke ahụrụ n'egbere mmiri ụlọasị, dịka ndị ezinụlọ ya liri ya n'egbughị oge, ebe ọ bụ na ozi ya amalitela ire ere. Igbo bụ Igbo ndị ọma, otu a ka anyị hụrụ ya n'akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ n'Owere nchi ga-emesịanụ.